ndị be anyị nwere omenala ịbịa ebe mmadụ na-eri nri ọsị gị bịa rie nri ndị kịta ga na-asị mmadụ bịa rie nri ọ ihe m na-ekwu ya bụ ndị be anyị bụ mmadụ anyị nwere ọmarịcha omenala na-akwalite mmekọ ewe nke mere na obodo m ụdara anyị nwa niile so too a na-abụ onye ụmụaka gbasa akwụkwọ ga-eje na ọna ya na-ewere ụdara na-alacha ofu okoko tetarịsị na ọdịzi na anị ya wee na-amụgharị nne ya ọzọ wee pụtazie si na a ga-egbutu ya mana ka egbutuli ya na ibe okwu nkenke ọ na ahụ ọ na-alụ ikuku amaka ikuku si buru ya jezie tirisie ebe a onye m na-ekwu maka ya ọnwụọ na ugbu a kedu ihe ị chere na a ga-eme ije n'obodo na-emebisi ihe ndị obodo na-egbubu osisi o so n'igosi na obodo a na-aga ọfụma ije rụọ ọrụ obodo a na-alụgasị? nwanne m ekene m Chukwu n'iwe okoro isiokwu a maka na ama m na dịka ụkọchukwu m wee kwukata ọ na-esekwa n'alụ m na ụfọdụ mana emechakwara ụfọdụ bido ghọtawa maka na ọ na-abụ onye waa ụfọdụ ama nwadị nke ncha ncha mgbe ọ rụziri mgbe ọ ga-abụ mmadụ ọ dị ya ga ihe anaghị eme na ndụ ya ọ chọwa onye ọ ga-ata ụta ọ bụrụ sọ nke a o wedoro ndị ọrụ ndị afụgo m ezinụlọ pụtara sị na ọba mma ha ji ọgwụ ekedo ha ụta mma ha na-ama afịa mee mme akaja mma ha akaja maka na onye amụma gwara ha na ọba mma ha ji ha gịnị ka ị ga-akpọ ihe dị etu a onye mụrụ mmadụ n'afọ ọ bụrụ ofu ọ bụrụ ihe ịtọ onwe ka izu gacha n'ụlọ ụka m ka ị ghara ịnụ akụkọ dị etu a nke bụ eziokwu bụ na ndị be anyị adịghị njikere ịgbazi mbọ ọ bụrụgodo orie na a na-agba mbọ ihe dị n'obodo anyị dị kịta karịrị ihe isi ike dị anyị ma na usoro ọchịchị na usoro ọnọdụ akụ na ụba na ihe ndị a niile bụ ihe na-echere anyị aka mgba ọ bụghịzi ka anyị ga-eji wee tụgharịa kpọzie mmadụ niile asị maka na ihe na-esiri anyị ike ọ bụghị ya ndị Igbo si n'ọkwụ ka ị na-eji achọ ihe dị na mmiri mana nke bụ eziokwu bụ na ọtụtụ ndị mmadụ anaghị ajụ ese nke kacha ewutezi m bụ ndị a n'okporo owo ha ndị na-ejere Chineke ozi ihe na-eme na obodo anyị na-agba m anya mmiri maka na onwe ha ka izu ụka na-abụ maọbụ ịtọ gacha ị ghara ịnụ akụkọ na-agbawo ntị ị ga-asị na ofu man of God nke a mere maọbụ nke ọzọ ihe ndị a niile nshi ọkwa na mmadụ uwe ogodo ihu na-ata Kraịst anụ eji afọ eme ihe a mekere na ebere ọtụtụ ndị mmadụ ji Kraịst emekịta karịrị nke na-akacha njọ bụ na ka chi na-efo ị na-anụwa ya ọgbara ọfụ o mmego nke mbụ iji maatụ ọtụtụ ezinụlọ na-akpọtago ndị men of God ka abịa mee nke a mee nke obodo na-ejikọsịkwa aka ugbu a na-enye ofe onye ụkọchukwu ihe dịka nde naira ya 1,500,000 eburu nwoke bịa mesịa amansi eburu ego bụ ya mana na-ebe nke bụ eziokwu bụ na ka emechakwara ihe ndị a niile ndị mmadụ na-aga n'ihu na-akpọ onwe ha asị ndị mmadụ na-aga n'ihu na-eme alụ n'obodo ihe bụzi ezi ndụ eji mara onye otu Kristi onwe ozi onye na-ekwu maka ya ihe bụzi mmadụ irubere isi n'iwu na-achị obodo na iwu na-achị ụka onwe ozi onye na-ekwu maka ya ihe bụ mmadụ ịdị umeala onwe ozi onye na-ekwu maka ha ezi omume bụ ihe eji ama onye otu Kristi ọ bụghị akụ na ebe ịkpatara enweghị ebe ị ga-arụzi na mmadụ na-eji ọkwụ ma ime ihe a na-asị bụ receive it breakthrough na-atụ ọrụ gị ego anọkọta afọ obi okwu a na-eji amanụ ya maikrofon ndị mmadụ a na-ada ọ dị ma ka anyị were ya na-aga onye ụkọchukwu dịka onye afa gị a dị ụtọ ị na-aza Chukwudike okwu mana ụfọdụ ihe m ghọtara ọ dị m ka eji gbanwesịa ndị mmadụ ụbụrụ bụ na amụgharịa mmadụ ọzọ ụlọ ụka gị na-emekwa m na-amụgharị mmadụ ọzọ mana onye mụgharịa mmadụ ọzọ na-agbanwe afa nna ya gbanwe afa ya niile ọ bụ ịgbanwe afa ga-eji amụgharị mmadụ ọzọ ịgbanwe afọ Igbo mmadụ tie ya afa bekee ma ọ bụ nke ọ na-aghọta maka na ụfọdụ ga ha akpọta na-aza Thomas ma afa dị iche iche isi m nọrọ ebe a jụkwa ha gịnị ka ọ pụtara si na ọkwa ihe a na-akpọ ya na ya mara ịgbanwe afa Igbo zaba afa bekee ma ọ bụ afa obodo ọzọ ọ bụ ya bụ na mmadụ na-efe Kristi ekeneka m gị maka ọmalịta ajụjụ niile nke na-ewepụta ọkwa ihe ndị a niile a sị na ofu ya ahụ yọrọ ndị lachakwara ofe aghọtaghị amaghị mmụta adịgboroja mmụta na-enyocha ha nke ọma nke bụ eziokwu bụ na a na-enwe ya bụ ihe dịka mgbawa afa mana na ị na-agbawa afa na-egosi na ụdị ndụ ọzọ ọnọdụ ndụ ọzọ ịbanyelụ n'oge mbụ a mụrụ gị ọ nwere ịbụ onye nkịtị
mgbe a ga-asachapụ mmadụ nje ya site na baptizim maka na baptizim bụ sakramenti nke wụchapụla anyị nje kere ụwa mee anyị ụmụ nke Chukwu n'otu nzukọ ihe ọ bụrụ na mmadụ ụka na-achọ ka anyị gosi ọnọdụ ọfụ ahụ anyị banyere site n'ịgbanwe afa mana onwekwa mgbe ụka ji wee tie iwu na ọ ga-abụnata afọ oyibo maọbụ afa ndị ọcha ya mere na ị nwere ike iji afọ Igbo wee mee baptizim ị na-ekwudi dịka m si wee kwuo n'afọ m oge mbụ mgbe niile mpere mpe ana m na-aza Linus ọ ya bụ nke eji mee baptizim ọ ya bụ nke eji mee mmiri Chukwu mana ozi ka m nọ na-etonite na-achọ ka m mata ihe Linus pụtara na-achọsie ike iji gwa gị eziokwu na anyị nwere ofu sent bụ Linus Pope Linus mana aka m na-achọ ka m mara ihe Linus ihe ọ pụtara afụbeghị m ruo kịta mana iji gwa gị eziokwu echetara m na abụ m Chukwu dị ike na ọ bụ ya bụ Fiz nzara ife na na-esi na ya bụ afọ anata eweta akpamume maka na ọkwa na mmadụ na-eweta ka onye si eme ka ekwesịrị akpọ ihe kwuru ọzọkwa bụ na afọ onye na-eme gịnị ọ na-edu ya ya bụ ndị be anyị ichere na afa bụ ịzawa nke oyibo aghọtachaghị m ya kama ndị ụka nke m nọ n'ime ya na-agwa ndị mmadụ ka e welu ihe dịka ofu onye nsọ wee zara afa ka o wee bụrụ na ndụ onye ahụ na-edu ya bụ onye mana iwu abụrụ na ị ga-eji nata St. Philomena maọbụ St. Agatha ọ ga-adị ka mma na ọ bụ na anyị nwee St. Chidimma St. Chika ọ dị mana ọ gwara ọzọ n'ihe gbasara afa ozi nke ndị be anyị na-aza kịta nna aghọta ha iji gwa ọkọwa nke anyị na-ekwu zaba miracle favor ọ dịkwa mma mana ka echekene ya ọfụma na ana m echekwa na nke Igbo a Chigozie Chikaọdịalụ Chizọba Chinyelu Ngozi Chukwu Onyeka Chukwu ife na ihe ndị a ka wee nghọta na ntị ya bụ uche anyị dịrị ya onye sọ ozi na-abata anyị ga achịkọta ya ọnụ ka anyị wee naba ụkwụ onye nke zitere ọzọ si na afọ ya bụ Ekene na si Oji River wee na-ekene gị nke ukwuu wee na-ajụ onye nsọ iti mmọnwụ ọ bụ ajọ ife ihe ọ na-ajụzi ugbu a iti mmọnwụ bụ ajọ ihe iti mmọnwụ ka ị ga-esi tie ya ọghara ịbụ ajọ ihe ị na-aghọta ihe m na-ekwu ihe m ji wee kwuo ya otu ahụ bụ na mgbe anyị nọrọ n'akwụkwọ seminarị a ka na-emekwa ya lụkwa echi onweghị ahọ ga-aga anyị na-eme ihe anyị na-akpọ Culture Week izuụka anyị na-ewepụta maka omenala ịbịa na ụlọ akwụkwọ ofu ọmụmatụ bụ Bigad Memorial Seminary aka na-eme aka ga-eme alụ a nweghị ụdị mmọnwụ niile na-afụ n'obodo anyị anaghị eti ebe ahụ n'ụzọ ahụ iji si n'ụzọ dị nsọ ahụ ị na-ekwu chekwala n'ụzọ dị nsọ ahụ bụ ebe nke nnọwa chọpụta na mmọnwụ a bụ sayensị ndị be anyị dewere sayensị arts ndị nna nna anyị ha maara ihe mgbe ahụ maka ihe nji okwu ụta ọ nwere nke ọ na-agba ọ na-eme na mbụ anyị eche na ọgwụ ka ha ji wee na-oge ha na-akpọ Wonder Masquerade ịgafịa ọgbanie ịgafịa ọgbatakwa ịgafịa ọ na-eme amasị dị iche iche mana mgbe emechara ka anyị ji wee chọpụta na ihe a bụ akọ na uche ka eji eme ya ka anyị hapụ ịkọwazi ihe dị n'ime nke ha maka ọ dị ma ọ bụrụ ugbu a ka ị gbanyere ekwurekwu gị anyị ga-ewere ya wee nabazi okwu gị ugbu ya ka anyị na-akpara ụbọ na-ekwu maka uru omenala anyị bara na ka anyị ga-esi wee were omenala anyị wee kpọrọ ife anyị ga-aṅụtụ mmiri nwa nkenke anyị pụtazi anyị gbapụ ekwentị ozugbo ozugbo ka ị wee soro tinye ebe ọnụ na ya cheta na akara ekwentị ga-eji chọọ ọnụ na ya bụ 0902 311 109 ọ dị mma ọ ka bụkwa kpakpando ka ị na-ege ọ bụ na ị bịa na be onye Igbo echeghị ọjị mgbe ahụ oke ị ga na-aga ọjị ị ga-afụ na ọ ga-akpọku ndị niile bụ ndị ezinụlọ ha ya wụrụ ọjị taa ha na ndị Igbo na-ada ayọba ha mekweela ihe dị ụtọ chebekwa na anyị ndị Igbo na Katọlik nwere nkwenye yitụrụ maka ihe na ndị be anyị kweghị na ọ na-abụ mmadụ nwụọ pii ndị anyị kwetara na ọ na-abụ mmadụ nwụọ ọ nọrọ na ọtụtụ ka anyị hafụtago nke ndị ọwa ọ bụghị ebe a ka anyị na-eje kịta mana ndị be anyị kwetara na a na-esi n'aka ndị a eweta ọtụtụ elele na ngozi ọ dị mma onye na-akpọ nwaanyị ọma ndị ka ime ụzọ ọma ọ ga-adịrị gị mma
Daalụ nne m ọma. Asụọ n'ikwe. Amen. Ise. Gaa n'ihu. Daalụ. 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 Onye nsọ ụbọchị ọ na-were ife ọ na-abịa onye si nụ na ya si ka ị na-abịa na-akụziri ihe a na-amasịrọ. Ọ dị mma. Onye na-akpọ? Onye na-akpọ? Gịnị ma odogwu? Gịnị ka Joseph pụtara n'Igbo? Gịnị ka Joseph pụtara n'Igbo? Ise. Ise. Daalụ. Daalụ. Udo dịrị gị. Ọ dị mma. Ekele gị. Gịnị bụ afa gị? Ebee ka ị si akpọ? Ọ ga-adịrị gị mma nwanne. Ebee ka ị si akpọ? Gịnị bụ afa gị? Wafọ ndị ka email. Wafọ gaa n'iru. Ejikwana nke a bụkwa egwu. Daalụ. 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 Ngwa. Ụzọ. Wafọ bee ya nke ka ndị ọzọ soro gị tinye ọnụ okwu. Daalụ. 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 Wafọ daalụ. Oge ndị Igbo ji nkwụ ha esi nri ha na-adị ogologo ndụ mana ugbu a ewezi ka ọ dị nkwụ mba ọzọ na-elezi nri anyị na-esi ọkụ. Onye na-akpọ? Ekele gị. Gịnị bụ afa gị? Nnamani mere aka. Anyị dị mma nwanne. Nnamani ji ka wee akpọ. Gaa n'iru Nnamani. Ngwan. Ihe ọ na-ekwu bụ nke ga-ebu ụzọ ka mmadụ ga-etije gbacha akwụkwọ ọ pụtazie n'igwe ọha chọbazie di ya. Ilu ka a na-atụ. Ị na-anụ ihe? Ị ghọtara ihe a na-ekwu? Ngwa onye nsọ chọrọ ịsakwa gị.
nna m ihe na-ekwu amaka ihe na-ekwu dị n'anya ya ihe nji wee kọwata na-ekwu otu ahụ na n'ala Igbo ndị Igbo kwetara na ọ bụ ha na-akwụ ụgwọ n'isi nwaanyị mana nwaanyị aghọọlụ na nke nwoke mana ịma na ya nọzi sọsọ na omenala nke ndị be anyị ụka abatago kristi na-achị mana anyị dịka anyị na-ekwu ọ nwere otu ga-esi nhazi mgbe m na-ekwu maka ntụziaka e nyere ndị na-eje ozi ọma na ọ bụ iruo na be ha malụ ndị nke ị ga-ewelụ tinyekwa na omenala ụka malụ nke omenala malụ otu ga-esi wee jikọta ha na-abụ ka ọbịalụgbo onye ghara ịbịagbu ya ka ọ nabakwa ka mkpụkpụ ghara efe ya n'azụ ọ bụrụ onweghị mgbe anyị na-ekwu na ama na-akwụzi ụgwọ n'isi nwa maọbụ na ama na-agbazi nkwụ kama na anyị na-ekwu na ekwube o kwesịrị ịbụ nke a na-eme n'ụlọ ụka ga-abụ egwucha mana ọgwụchago nwesịkwa gị na anyị na-agba mbọ na-akpọ ganigani otu anyị ga-esi wee wekọta mmemme na abụọ a ka ọ bụrụ na ofu mmemme ka ọ ghara ịbụ emechaa mgbe a ga-agbanyeche ọlaaka mgbaaka nke ahụ kwesịrị iwetazi ihe niile na njedebe ejezikwa n'obodo ebido n'isi chọwakwazie nwoke anyị na-ekwu na ama na-emezi ya kama na nke a bụrụ ụzọ nke asịghị gị na anyị erugo n'isi mana anyị ka na ọ ka na ya bụ njem uche gị dịkwazi ya. Ezigbo nwaanyị ebee ka isi agba olu gị olu ọma ndị ka ị mere nwaanyị gwa ya afa gị ọdụ nke mma nwa mba gaa n'iru ọ dị nke mma gaa n'iru na ọ dị nke mma ọ dị mma ọ dị nke mma ịnọkwa ọ dị ka ọnọzi ya onye na-akpọ ekele m gị biko gịnị bụ afa gị onye Pastor Remigius biko ka ọ gụdụla ihe Remigius a pụtara ọ dị mma tie n'okwu ndị Igbo na-afụ gị hụ na-eme owu nụ anyị na-ekwu ya otu ọ dịka ihe amụ ọ bụrụkwa ihe amụ nsogbu anyị karịrị kịta bụ ụdị ego ndị mmadụ na-emefu iji na ozu ọbụnagodo bishọp nke anyị Kalesison aga ekwukata gị ya tie ma iwu ka ọ ga-abụ ọ bụ na ọgwụ ego ọ ga-esi wee kweme ya agafe n'ofu ọnwa etinyere ya na igbe nchekwa ya gafe n'ofu ọnwa nke ọ bụla ị na-akwadokwe kwadote ya n'ofu ọnwa mana ị ka ga-afụ na ụfọdụ ka na-ajụ agba isi akwara ụfọdụ ewele mmadụ na mọchụarị ejere ụgwọ ụlọ mebe nke mebe nke ọzọ mana ihe anyị na-ekwu wee bụrụ ọ bụrụ na a na-agwa di anyị ebe ahụ na ọnwa ego ga-esi wee ọ bụrụ na oge ga-esi wee onye ahụ nwụọ nye ya otu a ka esi emebu ya na onye ya anyị chọrọ m na emeela onye gwuru ihe kwesịrị imere ya ahapụkwa ihe ga-eji ome ka ndị dị ndụ wee dutekwuo ndụ aka ka a ghara ị na-enwe nghọtahie nke bụ ikwu ozu nkwa na-abụ afọrọ m ihe ọ ga-eji wepụta ọ bụ na akwa mmadụ akwago ya onye so na nchịkọta okwu niile na ihe niile anyị kwuru ugbu a kedu ozi ga-ezipụziri ndị Igbo ka anyị pịachizi ya n'oge asịgo anyị kwarapụ anyị abaghịgo ofu nwanne anyị nwaanyị tiri egwu sie ndị Igbo teta nọ n'ụla anyị kwesịrị ka anyị teta n'ụla ka uche anyị dị ya ihe onye ọbụla na-azọ nke onwe amanyela anyị aka ya anyị kwesịrị ị na-ekwu kịta bụ nke anyị na ekene nọ ndị anyị na ha ji ya mgbe niile ha na-eji ofu obi ekwu okwu mgbe niile ha na-eji ofu ọnụ ekwu okwu kedu oge ji bụrụ onye nke anyị ofu onye kwuru gbago onye nke ọzọ emerụ gbadaba ọ manyela anyị aka ka anyị ji kweta na omenala nna nna anyị ahịala anyị n'aka maka na ọkụ agụnyere nwata n'aka anaghị elegbu ya na anyị na-eje ụka anyị bụ ndị Igbo anyị ga-eje ebe ụka dịka ndị Igbo bie ndụ dịka ndị Igbo nwekwazie dịka ndị Igbo Chineke ama mbara anyị mba maka nke a ọ gaghị eme ka anyị na Chineke nọte ha aka ya bụ ekene m ụnụ na-asị ka Chineke gozie mmadụ ncha niile site na Kristi dịwe n'anyị. Amen. Ọ dị mma Chineke gozie ndị Igbo o kwere kwesị ike atụọla ọmala atụọla ofeke isi ya n'ọfịa onye mara asụ ịhọrọ ebe dị gị mma sụọ mana ọ ga-ekwe omume ịsụọ na odo maọbụ n'ikwe ịchọọ ikiri ihe a niile maọbụ ịfụ omenala kara aka maọbụ ndị Igbo kara aka jebe na Kpakpando TV ọ nọ na YouTube Kpakpando TV nọ na YouTube iru ebe a nwanna ị na-afụgasị ụmụ Igbo kara aka na ihe a na-ekwu iwe makwara na ihe a na-ekwu bụ eziokwu ihe gbasara omenala na ịkwalite ndị Igbo na ihe niile a na-ekwu gbasara omenala onye ọbụla chọrọ ịfụ maọbụ ịma
ije niile a na-eje gbasara ihe Igbo eje na Kpakpando TV jefu ka esi ekwu ya ka esi akpa ala ya ka esi ahazi omenala Igbo na ya nwekwara ike ije na Facebook jee na Facebook iru ebe anyị chọta Kpakpando TV maọbụ ije sonye n'otu otu ndị na-akwalite ihe ndị Igbo ya bụ ndị Igbo Kpakpando ndị Igbo jebe na Facebook ịbanye n'otu a ọ ga-adịrị ndị Igbo niile ozi ọbụla ị chọrọ izipụla ya iwe ka esi dị gị ọbụla ị chọrọ ịkwalite ihe ị na-eme ọkachasị bịa na Solid FM bịa kwado ihe a na-eme na Solid FM bịa weta azụmahịa gị na ihe ọbụla ị na-eme bịa gwa ndị uwe okwu abụ m Chizzy Ani ịchọ iwe m inwe m na 08023301976 maka na ị chọrọ ịmụ ihe ndị ọzọ jee na ya bụ WhatsApp jebe ebe a na 08023301976 08023301976 ka anyị wee na-akpakọrịta ọ ga-adịrịrị ndị Igbo niile mma abụ m Chizzy Ani o kwere ekwesị ike o Caraca, ele caraca,